my door again to come and ring my bell, I'm going to insult the living daylight out of you guys. If there's a noise, call the police. If you heard any noise, call the police. I'm not scared of the police, okay? I didn't commit crime. It's just a noise. You guys called the police yesterday. You guys called the police today. What did the police do? Nothing. You called the police yesterday. You called the police today, but the police come. They don't do nothing because of the noise. They are kids. If you guys hear any noise, you guys should just call the police. Nobody should ring my bell. When you try to ring my bell next time, I'm going to insult the living daylight out of you. Rubbish. Akwai na afọ ya kịta nwanne m ya ka ụsọ ụmụnne gị na-afụ n'obodo oyibo. Do you understand me? Ya ka ụmụnne gị na-afụ n'obodo oyibo because of gịnị? Racism. Iji ghọta na ife na-ekwu kịta ife a kịta na because of noise ka eji abịa ringere ya bell, and because of noise akpọ police. Mana ị ga-afụ mmadụ oburu megaphone bịa n'isi ụlọ gị n'ụzọ ụtụtụ na-akwa gị repent. Ịba mba akpọghị antichrist. Ịba mba akpọghị onye ọkọt. Do you understand me? So mana ịfụ kịta na ife dị ready na-agba ebe afọ na ọ bụ na onwe ife o mere si kpọọ police. Do you understand me? They don't have the right ịbịa na ring the bell ya. After you that no way ife o mere adịrọ mma, they then call police. Mana bịa na Lagos today, onye mepe church like this, okwupụta megaphone outside. Mana Anambra, every part of Nigeria, wele nke fa na-emebi kisi nke ndị ọzọ. They understand. Another thing ka m gwa gị ife mmalụ, a lot of ndị ojii is passing through a lot na Western world. If Europe and some part of Asia, maka some of you na-aghọtara that na kọlọ mụ na gị anụ nwa nwere ka anyị si wee nọrọ. Ọnụ mbọsị oge eme gị ka ị ga-aghọta. Ịghọtago? So if you nọ na Nigeria ịpụtara iwere ịnye ekpere Jizọs ịpụta ị na-disturb the other people. Do you understand me? Then onye ahụ kwu okwu isi that no occultic person maọbụ na o so na ogboni, o so na ife akụ maọbụ na o so na one society or thereabout, because mụ na gị na-aba amara ife a na-akpọ noise pollution. Ekenekwe gị nwanne m ka emesịa.